ndị Igbo ekene m unu ndị Igbo ekene m unu ava m Ifeọma Ọkafọ Enugu Agede Ogwugwu village wee na-agba unu bụ ndị Igbo omenala aya na-akwa ọdụrị adụrị ọdụ amụta anyị do nna nna anyị ba ọya na-akwa n'anya anyị nke onye na-emekwe na omenala ọkwụbakwa aka ya ọtọ eziokwu bụ ndụ ibe a na-etu mbụ ome nwa nwaanyị ọra na eze ndị Igbo ka emesịa nwa Agụbanze ekenekwe gị ekenekwe gị mamara na nke ta nwa ya ome nwa nwanna ome nwa Agụbanze mamara na nke ta na nwa ya ndedele egwu mo mma na-egwu ọnya na-eme ome nwa Agụbanze ngedele egwu ụwa mara mma na-egwu ome nwa Agụbanze ekenekwe gị nwayọ mamara na nkịta na-akpọ bụ nwa ya ndedere egwu m nwayọ ọnya ome